atụla egwu asị m orukwele n'omume ọzọ unu atụla ụjọ Igbo ọkpụzụ Igbo ọzụ ahịa Igbo ndị ọrụ bekee ana m asị unu nnọọ n'ihe mmemme ọpụrụiche a ọ bụ ihe mmemme ahụ anyị na-akpọ ihe na-eme n'obodo aha m bụ Chidiebere Ụgbaja ọ dị mma tupu anyị aga n'ihu ịgwa gị isiokwu anyị jiri bata na ihe mmemme a ka m nzikọrọ gị onye ndu ntụziaka m onye ọ na-eme ọkwụ kete m ka anyị rie dị nna m ka anyị were afọ nkwọ eke orie ndewo ngwa ọsọsọ gwa Igbo aha gị tụọ gwara anyị aha ka esi ekele ndị Igbo Igbo ndị nwe mmadụ asị m nke onye chiri ya zero amị Igbo eji ihe ọma wee mara Igbo ya wa bata n'obodo ọkụ ya na-enwu n'obodo ise na-asị ebe onye nọ ya nọsi ike ị nọ n'ime ahịa ị nọ n'ọfịs ị nọ n'ụlọ wee na-ekiri anyị isi esi abata nọsi ike ebe ị nọ aka nkwa nwanne ụlọ nwoke wụ Maazị Vincent Chedochukwu Christopher nọ ọ dị mma unu anụla dị anụ a sị na ahụ dị mkpa ahụ egede gị n'ihi na onye a na-ekwu maka ya nwere ihe ọ na-eme ngwa gịnị bụ isiokwu anyị jiri bata taa isiokwu a bụkwa nnọọ nke metụtara onye ọbụla unu lee anya unu ahụ na o nwere ihe mere mgbe na-adịrị anya gara aga ụgbọelu ihe ha ka ụgbọelu bụ ihe ruru ọ fọrọ obere ka o ruo narị mmadụ abụọ n'ime ya si otu a fechiri amaghị m na a na-enwe aksidenti n'elu were kwupịnọta ndị mmadụ kwarịe ndị mmadụ ọnọ na Naịjirịa ka o si asị na enwere ndị mere ha remote n'ihi na o nwere ndị ha mejọrọ ngwanụ lee n'anya o butezie nkata anyị na-akpata anyị amaghị ụzọ njem nke bụ n'ọya bụ kpoo nke kacha mfe nke nwere nchekwa karịa ibe ya ọ bụ nke elu ka ọ bụ nke ala ka ọ bụ nke mmiri ka ọ bụ nke okporo ụzọ igwe Nwaamadi Vincent Maazị nna m ọ gịnị ka ị nwere ikwu gbasara ya bụ ihe ihe mwute ọ bụghị obere ihe mwute a sị na o nwechara ndị ala anyị ndị Naịjirịa onwe ndị ala anyị nọ n'ime na adị ekwekwe okwu ndị ala anyị ha wụghị obere mmadụ ndị gagoro na ndị gụgoro akwụkwọ onye na-ede onye ode akwụkwọ n'ode akwụkwọ ndị wegoro akwụkwọ wee gụsaa isi ka iwee fụ na ihe a mere ọ ezigbote ihe n'obodo anyị ihe na-ekwesịghị ime asị na onwere ka akara isi wee kwụsị ihe nke a mere na akara isi ka akwụsị ya mana onweghị n'ihi na ugegbe kụwara akụwa ọkụwago mmeta ihe ukwu ihe mwute dị omimi bụ ihe mere n'ihi na mgbe ha na-arapụ nne na nna ha mgbe ha na-arapụ ezinụlọ ha ha atụbaghị anya na ụdị ihe a ga-eme mana ka o sikwa wee dị ntu a ga-amụ ihe a ga-eme a ga-ama ka a ga-esi egbochi ọdịnihu ka ọ rapụkwazi ya ime onye mere anyị wee nọ ebe a n'ụbọchị nke tata ọ dịkwa egwu biko anyị ga-achọ ka unu soro anyị na-arụ a unu soro anyị tụọ aro biko unu lee anya unu ga-ahụ igwe nzirịta ozi ma aha anyị ma ihe niile edere na ihe onyonyo telivishọn gị ugbu a nke nwere nke isi mbido www.isimbido.tv unu soro tinye ọnụ kedu ụzọ njem kara nwee nchekwa karịchaa ibe ya ọ bụ ya bụ isiokwu anyị amaghị m ihe anyị ga-eme ihe nke mwute ihe a mere ụbọchị a ọ dịkwa egwu mana anyị ga-aga obere ezumike anyị laghachi anyị ga-atụle ya otu n'otu ka anyị mara dị ụzọ njem nke kara nwekarịcha ihe ọghọm nakwa nke kara nwekarịcha uru biko azọpụkwala ebe ọbụla jide ya bụ nkwụ eji ka anyị weta ngwọka ya mma ọ ka bụkwa ihe na-eme n'obodo Isimbido telivishọn unu agakwala ebe ọbụla